ụmụnne m adakụ adamma adakụ adamma ada mara mma ada nwa mara mma ada ụmụnne m akụkọ erika maka asị m na ihe a month of fasting and prayers wee sị na achọghị m ka m were sọ akụkọ na-abịa akọlụ unu mana akụkọ erika m wee gbapụtasị ka m kwue nka ofu nwaanyị gbakwutere anyị sị na ọ na-abụ di ya na-abalị ya mba ọ na-asị ya n'ọma na ọ ya bụ mmadụ n'ọma na ọ ya bụ uru na ụmụ anyị abalị ya uru and ọkwa di ya na di ya mụrụ nwa na ya bụ ọnụ di ya na-akụ ya mgbe niile nwaanyị a sị na ọ na-ewute ya mgbe ọ ga-abụ onye bụ ezigbo nwanne ezigbo ọyị ya bụ ihe na-eji ihe a na-akụ ya ọnụ na ya na-eche ya wee sị ka ya bịa jụọ anyị si anyị biko ihe nka ọ bụ gịnị. My people ịbịakwana across my video ị na-agba na na-eshare m ya na-like ya na-eme ka mba ụwa niile ka ha na-abata ka ha na-anụta ihe Adakụ Adamma na-ekwu. Azịza mbụ nke a enwere family mbụ na ha ma akọ ọnụ and ịkọ ọnụ a ha enweghị ya si normal thing. Ha ada ewe ịkọ ọnụ na ịkọ ọnụ na-emezi ha ada egbo okwu ha kwuru n'ọnụ na okwu a ga-abịa na mmezi mana onwe family ha adị akọ ọnụ itoro ebe bụ na mebi ada akọ ọnụ ọnụ ọbụla akọ gị ị ga-eji ya because ị marụ na okwu ọnụ nwere power mana enwere onye amarụ na okwu ọnụ nwere power. Di gị nwere ike iso na ndị bụ na ha amarọ na okwu ọnụ nwere power. O nwekwa na ike o soro na ogogoro master ọ bụrụ ndị na-aṅụ aṅụrụma nne ọ bụrụ na di gị so na nne aṅụrụma wee na-akọ ọnụ ọ ya eme mana nwee ihe nchọ ka m gwa gị mgbe niile ọ na-akwu okwu against your children, against your life. Okwucha anya gị ikpe si Chineke biko na ihe niile ọ na-ekwu aya eme n'isi ụmụ gị na o buru gị ụmụ a 9 months n'afọ nọ gị buru ha n'afọ na ụmụ m a ga-abara m uru. I pray for my children that this my children unu ga-abara m uru, unu ga-abara obodo unu ga-abara chi unu ga-abara onwe unu uru. Otu a ka ị ga na-ekpe ya ị ga-abakwuru nna mụrụ gị uru ị na-ekpe ya. Don't pray against him maka na ụfọdụ ekwensu na-eyuzu ofu onye na family wee na-emebi blessing. O nwere ike ọ bụrụgo na ụmụ ga blessing ga-esi n'aka ha bata ga-adị too much. Ihe a bụrụ ihe ekwensu ji agba ha mgba. Ihe ọzọ bụ mgbe ọbụla ọ nọ na good times na-agwa ya na-akọwara ya na okwu ọnụ nna adịrị izi na-akọwara ya si ya na ụmụazị ha megodi ya ajụ ife nye wish na nye ekwu n'ife a maka na ọ bụ na ụmụ ha bara orugo uru ọ gaghị abalị ya. Mmadụ ada abụ onwe ya ọnụ ndị na onwe gị ịmarakwa na ihe ahụ ị na-eme ya na-eme ka ọ na-ekwu ụdị okwu a. Nne biko ị ga-akwụsị ya ma ọ bụ na ọ bụrụ onye na-etinye ogogoro n'ọnụ ọ bụkwa onye na-etinye ogogoro n'ọnụ o nwekwa ihe ị ga-eme ya ịma na ọnya nwa o ji ọnụ ya ọmadịrị ihe ọ na-ekwu ịma na ị ga na-ekpekwuru ya kpewekwuori ya ekpere ka ekwensu ghara iyuzi ya wee ghasaa gị ihe ọma Chukwu na-amele gị. Okwu ọnụ gị ga-adị more powerful than nke ya ka ọ ga-esi ebe ọ bụ na ọ na-eme mgbe ọbụla gị nwakwa mgbe ị nọ n'akwa kpee ekpere maka ụmụ gị mgbe ị na-eje kpee ekpere maka ụmụ gị bido na-ekwugharị ife o kwuru n'isi ya tọghalịbịa ị na-atọghalị ya ọ ga-adị mma.